ndị ọma njem ọnụ Chibomolo nze m ọzọ ekenekwa m unu ka onye Chinya gaziere ya o ji na sị na ile ọma ka o ji aga n'ogwu letago na okwu a ji bịa tata ịbụrụ onye ọbụla bụ onye Igbo ịbụrụ na ịbụ onye Igbo na ị na-eme ihe Igbo n'ibe ihe Igbo mgbe ịbụ onye Igbo ọ gbasagha na ịbụ onye Igbo ị naghị eme ihe ndị Igbo gbasagha amụ ha anaghị ịbụrụ onye Igbo ị nọ na London ị nọ na UK ị nọ na America ị nọ na Oshodi ị nọ na Abuja ị nọ na Abia steeti ebe ọbụla ọsụkwa gị nọ mana ịbụ ha na onye Igbo na ọbara Igbo dị gị na vidiyo anụnwa na nna anyị ochie Odogwu bụ Femfe nwa Perikome Odogwu na-epe mpe o nwere okwu o ji wee bịa a sị na ochie agadi nwaanyị anaghị aka nka na-egwu ụmụ agba na ihe dị na agbụrụ mmadụ adịgo nne o nwere eziokwu o kwuru afọ one ma one gara aga na bụ eziokwu o tegwe aka vidiyo dị na fonu mana ana m eche mgbọsị bụ na mgbọsị ahụ ekpughekwa bụ eziokwu ekpuchietakwu ya ọzọ maka na ya sị na anaghị ekpuchi afọ ime aka Femfe Perikome Odogwu na-epe mpe a sị m ka m were ohere a wee tụpụrụ ụmụ ụgba ozi iziri ahụ ịbụọ gara aga ahụ ịbụọ ma ịtọ gara aga ya bụ ozi ka na enweghị bụ na ọ ka na-eku ume ijikwa na anaghị ekpuchi eziokwu aka biko na ụmụ Igbo na-enye vidiyo Femfe Perikome mee maka vidiyo anụ ha na-akpọ n'oyibo old but still golden na vidiyo kwuo n'ofu ihe o metụkara aka na ya ihe o kwuchara n'ahụ ịtọ gara aga bụzi ihe anyị na-anabata kịta anyị nabata ya anyị edusa ahụ ka asị na onwe ihe na-eme mana eziokwu anyị ka na ji wee na-aga na chanel a bụkwa eziokwu anyị na-ekwu kemgbe ụwa na onye ọzọ ka na-ekwukwu ya wee bụrụkwa n'eziokwu anyị gbadoro aka na ya sị na Igbo ya dị mma onye ọbụla wepụ aka na ihe ọjọọ ihe ọbụla bụ alụ kpọọ alụ gbuo omenala iji hụ ọgwụ ego mara Igbo na vidiyo anụnwa ka unu were ntị unu were anya unu wee fụ ihe Odogwu kwuru na vidiyo gedonu m ntụrụ ọrụ esi m n'ubi ọrụ wee napụta n'Ukoria na-anụ ka nnekwu ọkụkọ m na-eti mkpu n'oke onu wee jụwa ya ọsị m na oke ọkpa agbata obi m dakporo ya n'ike mgbe eji jụwa ya oke ọkpa ihe tinyere na aja agwa ngaranga ọ na-agwa m na akwara amakwanụ nwanne ya na aja kpara utu na-ajụ ya ka ọnwụ na mmara na mbido agbara ọha ewu na oji ha anya ya kama na ọhịa aja utu na-ebutere nwoke arịrị egbune m wee were iwe jewe na nke agbata obi m chichaa ya ichi ka ọ gbajie oke ọkpa ya ogu maka iji ya wee gboro mkpa anụ ofe na ọzọ n'ọhịa wụ ije ka m si wee na-abata n'ahụ ụmụ agbọghọ obodo anyị na ọtụtụ ụmụntakịrị nwaanyị ka ha na-ebe akwa na ụmụ okorobịa obodo anyị na ọtụtụ na-adakpozi ha n'ike arịrị egbune m mgbapụ ụchụ maka na udere sị na anaghị ekwe ihe ọjọọ ekwe n'ọkwara ya ka m ji ganata bụrụ oke ekwe mpụta wee na-agwa mba niile na ịdakpo nwaanyị n'ike n'ọkwa na-ajọ ihe dike na ụgbachi aka na ntị ụmụ okorobịa ibe m see n'otoro ya ọkwa ọja pụrụ ataba dịka ndị izu ọgụ okoroja ji ọja agbara m afa ụmụ okorobịa ibe m gedonu m ntị n'olu na mkpi na-agbara ọha ewu ukwe na aja ahụ a na-etu ofeke nwata ma ihe anaghị azụ ya ịdakpo nwaanyị n'ike bụkwe na abụmọnụ nnekwu gwara oke ọkpa dakporo ya n'ike na ọ ga-anwụkwa n'ọnwụ ike eche n'okwu ọnụ nkịtị o teghị aka aja nwa dike o jegbuo oke ọkpa wee tụọ aja ụmụ ọkụkọ wee kweta na ike dị n'okwu ọnụ ka eji ike ụwa n'okwu ọnụ ka eji mebi ụwa nna m Perikome Okoye gwakwara m na onye ihe ego egbughị na ihe dị na nwaanyị egbughị ya na ndụ ya adị ogologo na ya ka Ezekude nọ wee sị na onye sisi ya egbunye ka ya egbunye na emetakwara ihe ọnwụ ji egbu mmadụ sisie n'otu repụ na ihe m ji bịawa obodo ọmazikwa nsọ ama ụmụ okorobịa ibe m gedonu m ntị ọnụ ka m kwuo n'okwu nke bụ eziokwu na ịdakpo nwaanyị n'ike bụkwenu ọgbachi uhie ya bụ ihe na-ebutere nwoke asụrụ asụ akọ ha akọ arụ eme nchukwa na ọ na-ebutekwenu mgbachi ụzọ jide akara aka dị mkpa na n'ihi ama na arụzire nwanna dị aka na-echetakwenu na iwu obodo a megidere ịdakpo nwaanyị n'ike amakwara m ihe m ji ekwu maka na ọyị m na ga-agwa ahụ ezigbo ọyị karịa ọyị m na m gwakwara gị agwa nke ukwu eziokwu na ụbọchị aka ya kpara Ezekude na ọma gwa obodo mmụọ chiri ya ọzọ ndị be anyị si wepụ n'aka na ya bụ ihe na-arụ ka ọnwụ
anyị nke bụkwa eziokwu na nna m gwara m na a na-agbaji mkpi na-agbara ọha ewu ogu si na-adụkwa ewu ghewere ọdụ ya oghe n'ihu mkpi ọdụ maka na ọkụkọ si na nwata ghewere n'ihi oghe kpatara ya ji ma ihe ọnụ. Ọtụtụ ụmụ agbọghọ obodo anyị na-agbazi ọtọ si na ọfashọn chewuzie na dinta wụsara ọkpụkpụ anụ n'iro na anwa nkịta na-atọ ọkpụkpụ ọnwụnwa ma nkịta azụ ehe ọnwụnwa ọmadakịrị ọnwụnwa ụmụ agbọghọ si n'oto sedọkshọn kwadoro nụ dịka ụmụazụ azụrụ azụ. Ọ dịka dịbịa izu ọgụ ofere Jọọjị agbara m afa arịrị egburu m ụmụazụ jiji ndụrụ na-adụrụ anụ nka kwụsị na anụ oriri mana ya dịwa ndị be anyị. Nna m gwakwara m na-azụ nkịta azụ kpatara nkịta ji eri nsị wee na-agwa ndị nne na nna na unu nyere aka na-azụ ụmụ unu ọfụma. N'eziokwu eziokwu onye mụrụ m ka pịa ya ọnụ, onye mụrụ awọ ya kpapuo ya ahụọ, ma onye gụrụ ahụ amụrụ agahụ gbajie ya ogu n'ọkwanụ maka na azụ mkpi azụ kpatara o ji nwụcha ndị ara ganata je gbaa nne ya ihe arụwe nna akarị n'obodo. Eze Kudere gbachara ụmụ ijiji afa wee gwa ha nọ n'ihi na a ghara omenala mewe omere enu kpatara ha ji anwụ ọnwụ ike. Ndị be anyị n'ọkwa n'ihe arụ na-eme n'obodo kpatara ọnwụ ji karịa. Ọ gịnị ka m ga-akọrọ nne m nna m bịa dekwe n'obodo aga na o echetakwa m mgbe ezi na-aga n'ukwu ụkwa mgbe enu anọ ọsa mgbe ọ na-eme nwaanyị tụrụ ime ọkwa n'ụlọ ọ na-ebe akwa na omechukwu ezinụlọ ha ihu. N'ezie na ugbu a n'obodo agagwo ndị kpọziri onwe ha single ladies single mother ndị kpọziri onwe ha single ladies single mother na ndị baby mama. Ọ na-emezi nwaanyị tụrụ ime ọkwa o were aka enu ka obodo nawa ya aka na ime ọkwa wuzi ihe eji ama nwaanyị wara anya pịa akwa ndị be anyị nsọ ana arụ ihere onwe m na-emezi m Igbo. Kedu ebe ugwuru jiri biri jewere? Kedu izi ebe ebube ndị Igbo nọ? Arịrị egbuo m. Igbo ndị be anyị ana m echeta mgbe eji isi mgbe enwe isi onye ike mgbe ọ na-eme nwaanyị gbaa n'iro ọma gwara di ya ekwu. Ugbuazi nwaanyị na-eje tụtatara di ya ime ọkwa n'ụlọ. Nwoke gba nwunye ewe jee DNA test ụnyaahụ ọgbaghara ka na-eme na biya maka na ọ chọpụtara na ọsọsọ dị ọkpara ihe a mụrụ na ụmụ ise ndị nke ọzọ na ụmụazị akara owere atụtara ime ha n'iro. Arịrị egbu na m Igbo arịrị egbugo m Igbo arịrị egbugo m akwa arịrị egbuo m n'obi. Kedu izi ebe ugwu anyị ji biri dị? Izọgụ n'ihe nne ndị mụrụ m ana m echeta mgbe ọ na-eme nwata chọọ ime ihe ọjọọ ma nwata chọọ ime arụ ocheta ike nga arụbara gụ na aja na obodo ji biri na ha bụghị ajọ oke mmụọ anaghị eme ebere na ịchụ ihe ọjọọ. Mana ugbu a na ndị ụka abatagwo mebie aja na mebie arụbara gụ nwata werezie nne egwu ọgwụ ego ma ozu ha otinye nna ya. Ọtụtụ aganata tụtụrụ ụmụnne ha na-eme ha ndị aṅụrụma rie ha mee ọtụtụ ọhụrụ ndị ara nke m gwara okwu ọsị m na overtaking ala na anaghị akwụ na line akpata ego. Ngwa ụmụ okorobịa unu gedo ntị ka ngwa unu ndị na-eme ihe a. Nna m gwara m na mgbe emere jide ụgwọ mgbe emere ọkwụwa ya ụgwọ. Gedo ntị na nna m gwara m na ọkụkọ a gwọtara na ọgwụ na-eso ọgwụ ana ihe m na-ekwu na ihe e metere n'ụwa ọ ga-eji sie wee bu ya. Agbakwanụ nke a gịnị ikwu siri ndị okenye anwụchara ka enwe ndị ya na-akọrọ ụmụazị omenala na onye ka m ji na-akpọ maazị osite enu aja ajọ mgbọrọgwụ nna mmụọ gụ gbatakwa ọsọ ka ịhụ ka ụmụazị si were akụ na-agba udene che na udene wee anụ oriri. Ọ dịka dịbịa izu ọgụ okorobịa Jọọjị agbara m afa na-agbara m Chief Emmanuel Echezoro Ezume ezi iyi na nka si agbatakwa ọsọ na ụmụazị jizikwa ndụdụ na-adụ anụ nkapịa che na nkapịa wa anụ oriri nkapịa sigbukọrọ onwe ya ụmụazị pụnataba. Akpọkwanụ nke a gịnị ike nga ndị Igbo ọgaragidi peti edochie nnukwu mmọnwụ na-eti onwe ya ihe ejikwa tọtọ ọnyị na iji biri ka na-akụziri ụmụazị omenala na ha na-agbazikwa ahaba ndị elu. Ọhaneze ndị Igbo unu na-ahụkwa ihe na-eme unu kwuo gịnị? Nsọ ana na obodo enwezighị nsọ ana Igbo ebe ka ebubo unu jere mana ya dụwa
akwadozie ka ọ ya gburu ya dịba unu afụgoni anụ anyị na-ayọkwu na-asị onye ọbụla ịfọwọdụkwa na vidiyo anụnwa iskipụkwana ya iskipụkwana nenecha ya inenecha ya ịmalụ nke ihe were ọbụghọ nke ya were kpọọ ha ncha na okwu o kwuru bụ eziokwu kwụ ọtọ. anyị were ohere a biko link ya dị na my description, etinye m link peji ya maka onye ndị ọbụla na-achọ ka ha mara onye Femfe Pericom o nwere link ya afụ na the description. Biko isi na da link banye na Facebook ya were anya gị gbaala onwe gị krismas nọtakwa iwere anya gị gbaala onwe gị krismas ma na ọdịbendị na-alụ ọrụ a na-akwụ na ọdịbendị na-alụ ọrụ ọdịbendị na-alụ ọrụ nọtago na izu ọgụdọ na ọdịka onwe ihe dị mana izu ọgụ bụkwa na izu ọgụ ịghọtago na ndị mbụ mmeri ya buru ya bụ ihe bụbaa na jenereshọn ọzọ ha nwekwa ya eburukwu ya bụbakwa na jenereshọn nke ha iji mata na odogwu ada epe mpe. Femfe Pericom asị nke anyị kene gị ebe ọbụla ị nọbụ mgbe ọbụla iji fụ vidiyo anụnwa biko anyị ji vidiyo ahụ wee na-akwụkwara ugwu ologo ọnụ ọbụla osi na dị udo ya chi na ala Igbo anyị niile kwu maka eziokwu anaghị eziokwu ya na-edu anyị na-aga ngwanụ na ụmụ Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ.